usoro nke oriri nsọ, page number 1. M ga-agọzi Jehova mgbe niile, sonu mee ka Jehova dị ukwuu. Biko ọ nọ na page 1 of our Holy Communion liturgy. Ndị na-eke ya mee nọ gara gara ka o ruta mmadụ niile. M ga-agọzi Jehova mgbe niile, sonu mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova meworo. Onye nwe anyị nọ n'ebe a. Kọlet maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke gafere ihe niile, gị onye obi niile na-ero ya n'iru gị, onye maara ọchịchọ niile, onye na-adịghị ezu izuzu ọ bụla n'anya gị. Sachaa echiche nke obi anyị site n'ikunye ume nke mmụọ nsọ gị, ka wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ gị ka o si kwesị site na Kraịst onye nwe anyị. Amen. Otuto. Anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihi ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke. Ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Ị na-abara nakarị gị nna, nara ekpere anyị, n'ihi na naanị gị bụ otu onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst. Tinye mmụọ nsọ n'otuto nke Chineke bụ nna. Amen. Page 5, nchịkọta iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ o Israel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dị iwu ọzọ karịrị iwu ndị a. Iwu dum na ndị amụma na-ekokwasị n'iwu abụọ ndị a. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-echetara anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Nụrụ okwu nkasi obi nke onye nzọpụta anyị Jizọs Kraịst na-agwa ndị chere iru, bịakwutenụ m, ụlọ ndị na-adọgbu onwe unu n'ọrụ, ụlọ ndị bokwara ibu dị arọ, onwe m ga-emekwa ka unu siri ike. Nụrụ okwu St. Paul kwuru, okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka a nara ya nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Nụrụnụ okwu nke St. John kwuru, ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitara anyị ọnụ anyị n'ebe nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ihe onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie anyị. Ka anyị were n'obi nchagharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere n'iwu, ka anyị na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya na udo. Ka anyị wee nwayọọ gbuo ikpere n'ala. Nkwupụta mmehie dịrị mmadụ niile. Onye nwere n'ihe anyị, gbaghara n'ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ, ka otuto wetara gị. Amen. Chineke kepụrụ m ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharị n'ezie, ka o merụ unu ebere, ka ọ gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike, ka ọ kwasakwa ume n'ime ezi ihe niile, ka o weta nnọ na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị.
Colette maka ụbọchị taa. Akwụkwọ agba ochie, abụ ọma na akwụkwọ ozi. Onye nwe anyị nọnyere unu ka ikpere Chineke. Anyị na-arịọ gị onye nwe anyị ka ịkpalie ọchịchọ nke ndị gị kwere ekwe ka ha wee mịa ọtụtụ mkpụrụ bụ ezi ọlụ, ka inye ha ọtụtụ ihe niile n'ọlụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ihe ọgụgụ nke agba ochie. Ihe ọgụgụ ka agba ochie anyị dị n'akwụkwọ Zafanaya isi nke mbụ malite n'ego na amaokwu nke 14. Oke ụbọchị Jehova dị nso, ọ dị nso, ọ na-eme ngwa nke ukwuu. Gee ntị olu ụbọchị Jehova. Dike na-eti mkpu dị ilu n'ebe ahụ. Ụbọchị irubiga oke nke iwe ka ụbọchị ahụ bụ, ụbọchị ahụhụ na mkpagbu, ụbọchị nke ime mkpọmkpọ ebe na-atọgbọrọ n'efu, ụbọchị ọchịchịrị na oke mgbachi, ụbọchị igwe ojii na oke ọchịchịrị, ụbọchị opi ike na iti mkpu agha imegide obodo niile ewusiri ike na imegide ụlọ nkuku niile dị elu. M ga-emekwa ka mkpa kpaa mmadụ, ha ya wee jegharịa dịka ndị isi, n'ihi na ọ bụ Jehova ka ha meworo megide. A ga-awụsakwa ọbara ha dịka aja, wụsakwa anụ arụ ha dịka nsị. Ọlaọcha ha na ọlaedo ha agaghị enwe ike ịnapụta ha anapụta n'ụbọchị nrubiga oke nke iwe Jehova, ma a ga-eji ọkụ nke ekworo ya ripịa ala ha niile, n'ihi na ọ kwụsịrị. Gịnị bụ n'ihi na n'ime obi ịlọ mmiri ka a ga-eme ka ndị niile bi n'ala nke a gwụsịa. Ka bụ okwu Jehova. Abụ ọma nke dịrị anyị, abụ ọma nke 32.
Ihe ọgụgụ a ga-esi n'akwụkwọ ozi mbụ nke Pọl onye ozi degara ndị Tesalonika isi nke 5 malite amaokwu nke mbụ. Akwụkwọ mbụ onye Pọl onye ozi degara ndị Tesalonika isi nke 5 malite n'amaokwu nke mbụ. Ma ọ dịghị unu mkpa ụmụnna anyị ka e degara unu akwụkwọ banyere oge ahụ niile na ụbọchị ahụ niile, n'ihi na unu onwe unu matara nke ọma na dịka onye ori na-abịa n'abalị, otu a ka ụbọchị nke Onyenwe anyị na-abịa. Mgbe ha na-asị udo na ntụkwasị obi dị, mgbe ahụ mgberede ka mbibi na-abịakwasị ha, dịka ime na-eme nwaanyị nke dị ime. Ha agaghị agbanarị ya ma ọlị. Ma unu onwe unu ụmụnna anyị anọghị n'ọchịchịrị, ka ụbọchị ahụ wee gide unu na mgberede dịka onye ori. N'ihi na unu onwe unu bụ ụmụ nke ìhè na ụmụ nke ìhè. Anyị abụghị ndị ka abalị ma ọ bụ nke ọchịchịrị. Ya mere otu a, ka anyị ghara ịrahụ ụra dịka ndị fọdụrụ, kama ka anyị na-eche nche nwekwa anya udo. N'ihi na ndị na-arahụ ụra na-arahụ n'abalị, ndị na-aṅụbigakwa mmanya ókè na-aṅụbiga n'abalị. Ma anyị onwe anyị ebe anyị bụ ndị nke ehihie, ka anyị nwee anya udo, yikwasị ihe agha igbochi obi bụ okwukwe na ịhụnanya, ya na okpu agha bụ ile anya nzọpụta. N'ihi na Chineke edebeghị anyị ịnara iwe, kama
inweta nzọpụta site n'aka onye nwe anyị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, ka ọ ga-abụ ma anyị na-eche nche ma anyị na-arahụ ụra, ka anyị wee so ya dịkọọ ndụ. N'ihi nke a, na-akasịtara onwe unu obi, wuliritakwa ibe unu elu dịka ụlọ, dịka unu na-emekwa nke a. Nke a bụ okwu onye nwe anyị. A hymn for gradual, Abụ 202. edere ozi ọma na iri na atọ ozi ọma Jizọs Kraịst dịka Matiu dere ya, malite ego na 24. O were ilu ọzọ chee ha n'iru sị, ejiri alaeze eluigwe tụnyere mmadụ mgbe ọ na-agha mkpụrụ ọma n'ubi ya, ma mgbe mmadụ rahụrụ ụra, onye iro ya bịara wee ghaakwa ata n'etiti ọka wee laa. Ma mgbe mpute pụrụ wee mịa mkpụrụ, mgbe ahụ ata ahụ pupụtakwara ihe. Ndị ọrụ nna nwe ubi ahụ wee bịakwute ya sị, onye nwe anyị,
ịghaghị mkpụrụ ọma n'ubi gị, olee ebekwa ka o si nwee ata? Ọ sị ha, mmadụ nke bụ onye iro mere nke a. Ndị ori ya wee sị ya, ị na-achọkwa ka anyị jee chịkọpụta ha? Ma ọ sị, ee, ka unu wee ghara ịrọpụ ha na ọka ọma, n'eleghị anya mgbe unu na-achịkọpụta ata. Rapụrụ ha abụọ ka ha na-agbakọta ụba ruo owuwe ihe ubi. Ma mgbe oge owuwe ihe ubi, m ga-asị ndị na-ewe ihe ubi, buru n'ụzọ chịkọtanụ ata ahụ, kekwanụ ha n'ukwu, ka unu rechapụ ha n'ọkụ, ma kpokọtanụ ọka ahụ n'ọba nke m. O were ilulu ọzọ chee n'iru ha sị, alaeze eluigwe yiri mkpụrụ mọstad nke mmadụ were ghaa n'ubi ya, nke ọ bụ n'ezie na ọ dị nta karịa mkpụrụ niile, ma mgbe ọ bara ụba, o bukarịrị ihe niile a na-akụ n'ubi, wee ghọọ osisi nke mere ka anụ ufe nke eluigwe bịa na-anọ n'alaka ya. Nke a bụ oziọma Kraịst. Page number 9. Okwukwe nke Naịsia mmadụ niile nke pụrụ ime ihe niile, ma nke anya na-adịghị ahụ, onye a mụtara amụta ma ekeghị ya eke, onye ya na nna ya bụ otu ụdị, onye sitere n'aka ya wee kee ihe niile, n'ihi anyị bụ mmadụ na n'ihi nzọpụta anyị. O siri n'eluigwe rịdata site n'ike mmụọ nsọ, a kpọgidere ya n'obe n'ụbọchị Pontius Pilate. Ọ hụrụ ahụhụ ọnwụ, elie ya. N'ụbọchị nke atọ, o siri n'ọnwụ bilie ọzọ, dịka akwụkwọ nsọ si kwuo. Ọ rigoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke nna. Ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya agaghị enwe ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị, onye na-enye ndụ, onye si na nna na ọkpara pụta, onye a na-ekpere na-etokwa ya na nna na ọkpara. O kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. N'ihi mgbaghara mmehie, anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ nke ụwa ga-abịa. Amen. Ka anyị kpere Chineke. Ide ebube, ide omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ, ọ dịghị onye dị ka gị. Ịdị ebube, ịdị ebube, ịdị omimi, ịdịkwa ịtụnanya, ị karịrị echiche mmadụ,
Lord, we lift your name. We lift your name. We lift your name. We lift your name. Jehovah, we lift your name. ọnụ kelee Chineke kelee n'ihi amara ya na n'ihi mmeso ọma ya wee nye anyị n'otu n'otu.
ọwụ na gị kpọla echiche gị azụ n'ezie ị ga-ekwere na Chineke mere gị ihe ọma. Otu abụọ na-abụ ọ sị na asị na ọ bụghị Chineke gịnị ka m ga-eme? You know that it has been God all around you. That if it has not been this God, ị maara ihe ga-abụ ọnọdụ nke ndụ gị n'ụbọchị taa. Ihe ga-abụ ọnọdụ nke ezinụlọ gị. But God has been so faithful. Mepee ọnụ kelee Chineke, tụọ ya aha, bulie aha nsọ ya elu. Nye ya ekele n'ihi na o kwesịrị ntụkwasị obi. Onye hụrụ anyị n'anya. You are the Lord. You are the Lord. You are the Lord. You are the ancient of the days. Yes, you are the Lord, the Most High. Yes, you are the Lord, the Most. Yes, you are the Lord. Yes, you are the Lord. You are the Lord, the Most High. Yes, you are the Lord. Yes, Yes, you are the Lord. Yes, you are the Lord. Most Yes, you are the Lord. Yes, you are the Lord. Yes, you are the Lord. Most High. Yes, you are the Lord. Yes, you are the Lord. You are the Lord. Most High. Yes, you are the Lord. Yes, you are the Lord. Yes, you are the Lord. Most High. Yes, you are the Lord. Yes, you are the Lord. Gaa n'iru ikelekwa Chineke ekele n'ebe di gị nọ, n'ebe ụmụ gị nọ, n'ebe nwunye gị nọ. Kelee Chineke ekele, kelee Chineke ekele n'ihi ahụike gị. N'agbanyeghị ihe onye iro na-eme, Chineke na-aga n'iru idebe gị. N'ọtụtụ ihe anyị na-apụghị ịghọta dịka mmadụ, ọtụtụ bụ ihe ndị na-eme n'ime ndụ anyị adịghị aghọta ya, but God has remained faithful. Kelee Chineke n'ezinụlọ gị. Kelee Chineke n'ihi ịhụnanya ya na ndị dị n'otu. Onye nwe anyị na-eji gị na-eweta odudu na nhazi iwe nye ezinụlọ. Si Chineke na omena. Kelekwara Chineke onye duru anyị n'oge ndị a niile. The month of January, February to this moment. Yeah, with the 11th month in the year 2024. Thus far, the Lord has been our Ebenezer. Si Chineke no mena, si ano mena, si ano mena, si ano mena. Chineke n'ime izu ọhụrụ. Chee ezinụlọ gị n'iru Chineke n'ime izu ọhụrụ. Olee ihe ndị na-atụ anya na Chineke ga-eme n'ime ndụ gị? Gwa ya Chineke ugbu a. Ọ sị Jeremaya, unu ndị na-echetara m ihe unu ederela duu ruo mgbe ọnwụ unu ga-ezu oke. Gwa Chineke ihe ahụ na-akpa obi gị. Gwa Chineke ihe ị na-achọ ka o mere gị. Gwa Chineke ihe ị na-ezube ka Chineke mee n'ezinụlọ gị.
ihe na-achọ ka Chineke mee na agụmakwụkwọ gị n'izu ahịa gị n'ịrụ ọrụ gị si Chineke biko ya bịa were ọnọdụ onye nwe anyị anya adịghị ike biko ọ gị ka anyị na-arịọ ka ị bịa mere onwe gị aha n'ime ndụ anyị na n'ime ezinụlọ anyị gawa n'iru n'ime afọ 2024 Chineke biko bịa mere onwe gị aha kagbuo atụmatụ niile na nzube niile nke onye iro na-ezube iweta n'ụzọ anyị oziọma anyị gụrụ ọ sị na onye iro batara n'ubi fain ahụ wee were atakọọ na mkpụrụ ọma ọtụtụ mgbe onye iro na-ezube ọtụtụ ihe dị iche iche n'ezinụlọ anyị si Chineke biko bịa mere onwe gị aha fopụ ka ha rabụ ihe ọbụla nke ị na-akụnyeghị n'ezinụlọ m fopụ ka ha rabụ ihe ọbụla nke ị na-akụnyeghị n'ime ndụ m fopụ ka ha rabụ ihe ọbụla nke ị na-akụnyeghị gburugburu m ihe ọbụla na-eweta ịla azụ ihe ọbụla na-eweta abịghị mkpụrụ ihe ọbụla na-eweta abaghị ụba ihe ọbụla na-eweta adịghị ike nke anụ arụ Chineke fopụ ya n'ime ndụ m bịa mere onwe gị aha bịa mere onwe gị aha Jehova adịghị m ike ma gị onwe gị bụ Chineke dị ike nzukọ Chineke n'iru Chineke anyị ga-eji chọọchị anyị St. Michael's Church na-eme ihe mbitụ aka ruo nzukọ nsọ Chineke n'ebe niile n'ụwa gbaa gburugburu ka anyị rịọ ngọzi Chineke n'isi nzukọ ya ka anyị rịọ mkpuchite nke Chineke ka anyị rịọ Chineke ka ọ gaa n'iru inyere nzukọ ya aka ka ha na-aga n'iru n'agbanyeghị aka ọta niile nke onye iro na-agba megide nzukọ Kraịst from moving forward. But Jesus has assured us that he will build his church and the gates of hell shall not prevail. Ekpere si Chineke lekwa nzukọ gị. St. Michael's Church Obinze ga na-aga n'ihu. Nzukọ gị n'ebe niile n'ụwa n'ebe a na-akpọku aha gị n'eziokwu Chineke na ọ ga na-aga n'ihu ọnụ ụzọ niile ọkụ ala mma agaghị emegide ha ọ gaghị emegide ụmụ gị ndị na-aka ụka onye nwe anyị zute ụmụ gị zute nzukọ gị zute ndị na-ejere gị ozi onye nwe anyị zute ndị niile na-efe gị ofufe n'ime nzukọ mgbe ha na-abịa n'ime nzukọ gị n'ikpere gị onye nwe anyị ha na-abịa n'ihi ibu nke obi n'anya ha na ị gwara anyị na ọ bụrụ na anyị abịa na ikpe ekpere n'ụlọ nsọ a na ị ga-aza anyị Chineke biko dịka ndị gị na-akpọkụ gị n'ụlọ nsọ n'ebe niile dị iche iche Jehova anyị na-arịọ gị ka ịza ka eluigwe ero ya ọnụ ụzọ ama niile nke atụchiri megide nzukọ gị onye nwe anyị with the keys of David anyị na-akpọpe ya anyị jigodo David na-akpọpe ọnụ ụzọ niile welie n'isi n'elu ọnụ ụzọ ama welie n'elu ka ezi ebube ka ọ bata onye nwe anyị bata n'ime nzukọ gị bata n'ime nzukọ gị financially, numerically, spiritually, materially, and otherwise, health-wise. Chineke gozie nzukọ gị gozie ndị na-echere gị ozi gozie anyị n'otu n'otu ka amara gị bara anyị ụba gozie Archbishop anyị Henry gozie Archbishop nke Owerri David gozie Bishop anyị Chukwuma gozie Archdeacon anyị Chukwuọcha Akajakụ Chukwuọcha
Gọzie ndị niile Jehova ndị na-echere gị ozi. Gọzie ụmụ gị niile ndị na-efe gị ofufe. Dịka anyị na-ekpe maka ọganihu nke chọọchị anyị, ka anyị kpekwa ọganihu nke obodo anyị bụ Nigeria. Ike agaghị agwụ anyị n'ikpe ekpere maka ọdịmma nke obodo a. Onye nwe anyị si na mgbe anyị na-ekpe ekpere maka ọdịmma nke obodo nke anyị nọ n'ime ya, na ọ wụ site n'ime ọdịmma nke obodo ahụ ka anyị ga-enweta ọdịmma anyị. Na ọ wụ site n'ime ịdị n'udo nke obodo ahụ ka anyị ga-enweta udo. Ọ wụ na anyị na-ekpe ekpere na-eche n'obi anyị ka Nigeria nọ n'ọgba aghara, ka agụrụ gụgbuo ndị Hausa, you will still not have peace. Let's pray and say, God, we need peace in this country. We need progress, we need development. Metụ ndị ndu anyị ndị na-achị achị n'aka, Chineke metụ ha aka. Ijiri ndị eze n'oge ndị gara aga ndị na-amaghị gị wekwara ngwa ọrụ. Ị pụrụkwa iji wekwara ngwa ọrụ n'oge nke anyị ugbu a. Onye nwe anyị, mere onwe gị aha. Mere onwe gị aha. Spirit take over. Jesus take over. I cannot do this on my own. Jesus take over. I cannot do this on my own. Jesus take over. I cannot do this on my own. Jesus take over. I cannot do this on my own. Spirit take over. Ka Chineke nụrụ ekpere anyị n'aha Jizọs. Amen. Ugbu a chịkọta ekpere gị. Na nchịkọta ekpere a, anyị ga-ebute ndị ahụ na-adịghị ike n'etiti anyị, ma ndị nọ n'ụlọ ọgwụ, ma ndị nọ n'ụlọ na-enweghị ike ịpụta. Anyị ga-ekpe ekpere ka Chineke zute ha. Distance cannot stop God from doing what He wants to do. Ka si Chineke setịpụ aka ọgwụgwọ zute ụmụ ya n'ebe niile dị iche iche. Onwe ndị maara aha ha chee ha n'iru Chineke. Dịka ị na-ekpe maka ọgwụgwọ nsọ wee nye ndị anyị ndị ahụ na-adịghị ike, o nwekwara ndị ọzọ nọ n'otu mkpa maọbụ nke ọzọ. Onwe ndị na-akpọku Chineke n'ihi mkpụrụ nke afọ, ndị na-arịọ Chineke gọzie ezinụlọ ha. We can present them before God. Anyị nọ n'iru Chineke, onye pụrụ ime ihe niile, onye gwara anyị n'akwụkwọ nsọ si na abụ m Chineke nke ọnụ arụ niile bụ mmadụ, ọ dị ihe ọbụla nke rara m ahụ omume. Ama m nwere mkpa na-amaghị aka n'ihu ugbu a. Ana mkpa ha nọ na ọtụtụ oge n'ime ndụ gị. N'ụbọchị taa, chee ya n'iru Chineke. Mgbe Goliath na-ama ụmụ Israel aka, Bible sị ọ nọ na for 40 days. Goliath continues to terrify them. Na-ewere ụjọ na egwu na-etinye Israel n'ime, until that day that David appeared. Today could be your day. Taa nwere ike iwe ụbọchị gị. Present it before God. Present it before God. Present yourself. Present that challenge. Jesus, show up. Thank I you, Father. cannot carry this body alone. Oh. Jesus, show up. Ekweli yere memo. Ekweli yere memo. Ekweli yere memo. Chukwome ekweli yere menumo. Makane chikwemgi emon. Echikwemgi anisi. Chikwemgi emon. Ebube chikwemgi anisi. Ekweli yere memo. Ebube ekweli yere menumo. Chukwome ekweli yere. Ebube kweli yere memo. Ebube kweli yere memo. Chukwome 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 kweli yere memo.
Ka Chineke nụrụ ekpere anyị n'aha Jesus Christ. Amen. Gị atụla egwu n'ele anya Chineke, ọnụ oyi dị na ọ ga-ebuli n'ime nsogbu nke ụwa, ọ gakwara ya otu erebe ya abalị nka ga-ebe ụbọchị ọṅụ. O site aka ya, gịnị ga-egbochi ya? Ọ ga-alụrụ ndị ọgụ, onye ime. Ka anyị rịọ amara. Amen. Amen. Anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwu Chineke mgbe anyị ga na-abụ 268 abụ 268.
anyị kelere gị nna nke eluigwe ebe kpọkọtara anyị n'ụtụtụ a ịnọ n'ụkwụ ala nsọ gị nọ n'okwu gị dị nsọ si n'okwu ndị a gbaa anyị ume mee ka anyị dị ike ije ozi na ịlụ ọlụ nke ị tinyere anyị n'aka ka aha nsọ gị bụrụ ihe buliri elu site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko nọdụ n'oche. Matiu isi 13. Matthew 13 from verse 23. Matthew 13 from verse 23. Very good. Matthew 13, 23. Ka anyị niile gụọ ya. 1, 2, go. Onye agha kwara n'ala ahụ dị mma, mmadụ a bụ onye na-anụ okwu ahụ wee ghọta ya, onye na-amị mkpụrụ n'ezie, mepụta otu ọgụ 5, ọzọ ọgụ 3, ọzọ oru na iri. Ya ụta atịakwa ya ọgụ 3 ya ole ka ọzọ ọgụ 5 ya ole. Onye agha kwara n'ala ahụ dị mma bụ mmadụ a bụ onye na-anụ okwu onye Chineke wee ọ ya ebe ọ gwụrụ ọ nọ na ghọta ya ọ nọ na gịnị ọ gwụla ọ nọ na ghọta ya. Onye ka mmadụ ahụ bụ nke na-anụ okwu onye nwanyị na-emekwa ya eme. Akwụkwọ nsọ si na ọ ga-adị ka nwoke ahụ nke rụrụ ụlọ ya n'elu oke nkume, ifufe wee bịa, ebili wee bịa, ma ọ daghị. Onye ahụ nke na-adịghị anụkwa okwu ahụ dị ka onye nzuzu, onye rụrụ ụlọ ya n'elu ụrọ aja. Ifufe wee bịa, ebili mmiri wee bịa, ọdịda ya wukwa oke ọdịda. Ụmụ Chineke, the word of God is given to us to bring change in our lives. Chineke ebughị n'uche na okwu Chineke ga-awụ ihe ekwucha ya alawa. O kwesịrị iwe na-anụ okwu Chineke every new day, a na-ahụ ihe dị mma, otuto ọhụụ, new level of growth, spirit, soul, and body. Mana ọtụtụ oge agakwa ajụ ajụjụ, elee ekewa okwu Chineke. O nwere ndị tigiri isi ịkọwa ihe ndị ahụ, rụtụ ka aka ka a marakwa ka asịkwa. Olee ihe wụ okwu Chineke? Otu onye kwuru okwu, o techebeghị aka ya asọwu ihe niile na Baịbụl wụ okwu Chineke. O kwesịghị ikwu otu ahụ, kama ihe ahụ o kwuru nwere isi. But yes, ọwụ ihe niile na Baịbụl wụ okwu onye, ọwụ ihe Chineke kwuru ọhịa o mere. O nwere ihe ndị edere na Baịbụl na-awụhụ Chineke mere gịnị kwuru ya. O nwere ndị ka edere na Baịbụl na-awụhụ Chineke kwuru ya. Mgbe Judas gburu onwe ya si ajere Jizọs, ọ Chineke kwuru ya? Ọwụ ihe Chineke chọrọ ikwu, ọwụ ihe o kwuru. So o nwere ihe ndị edere na Baịbụl, ihe ndị ahụ were report, ihe a report. So ihe edere na Baịbụl na-awụ ihe Chineke kwuru, awụ ihe Baịbụl na-ekwu. Ihe ọbụla isi Chineke kwuru na Baịbụl, ọwụ ihe Baịbụl na-ekwu. Baịbụl na-ekwu ihe Chineke.
So mmadụ nwere ike ịbịa chọọchị dị iche iche n'okwu chee na ya anụ n'okwu onye ma ihe ahụ narị okwu unu na-ahụ ihe na-ekwu okwu Chineke ụka ahụ dara n'ala ahụ dị mma onye nụrụ ya na-aghọta ya ya amị ya mkpụrụ okpukpu ole ọgụ ise okpukpu ole ọgụ ise okpukpu ọgụ atọ na okpukpu 30. When you hear the word of God and put it to work, my God, okwu Chineke na-emekọta akụkụ arụ anyị na ndụ anyị niile. The word of God is applicable, spirit, soul, and body. Na mmụọ mmadụ, okwu Chineke na-atọhapụ anyị n'agbụ, wezuga anyị na iro n'etiti mmadụ na onye Chineke. Okwu Chineke na-eme ka anyị pụọ n'iro na nkewa n'etiti anyị na Chineke. Ịnụ okwu Chineke chi ikpe ekpere na you will pray freely. Ma okwu Chineke baa n'ime mmụọ gị gaa chi ikpe ekpere, obi gị ga-eme ka ị mara na yes, onye ikpegere nọ ka ihe ikpe gị. But ọ bụrụ na ịnụghị okwu Chineke, ị maghị okwu Chineke anọghị n'ime gị eji ekpere, ihe ga-ama eji gị ihu karịrị. Ụfọdụ ndị na-asị ha kpeme ekpere, ha sị Chineke biko ihe mere ga gị amara na m na-erughị m eru igwere gakwana ya gịrị mgbe ị na-erughị eru arịọ nne eleghị iji anwụ ya ọnwụnwa arịọ ihe na-erughị eru. Ụfọdụ ụjọ, ụfọdụ self-condemnation because ha enweghị okwu Chineke. Okwu Chineke nọrọ gị n'ime, ị gaghị na-achụ usu aghara because okwu Chineke na-eme apply to the soul, healing us of separation or enmity with ourselves and with your neighbor. That is soul level, is social level, relationship between man na mmadụ gịnị ibe ya. Okwu Chineke na-eme mmadụ ga-enwe okwu ihe ị chọrọ ikwu kwuo ya ya amịa mkpụrụ. Are you with me? O nwere okwu Chineke ị ga-ekwu nga nsogbu nọ, okwu ahụ amịa mkpụrụ weta udo. Okwu Chineke nwekwara n'ngugo udo ga-anọ ga-eburu ka ahụ ị mụtara ebe ahụ ị na-aga jekwu uwe ịga nga ahụ ekowelịa wee kowelịa. Mgbe ị na-akọwelịa ndị nọ n'udo ha gbasasị ya ebe niile na-enwozi asị gịnị megị nga eme akpọkwana gị ahụ si ọwụ na amaghị na ha kọmpaụnd o nwechene ndị agha ha ekwumokwu trọbụl. Gwakwara m unu nwaanyị ebe vileji anyị many years ago, nwaanyị ahụ many years ago, nwaanyị na-ebido ụtụtụ ụmụaka gaga skuulu sụmọfọ ya were bụla ya na-akpọ ịgba akwụkwọ. Ọ ga-anọ na-agba akwụkwọ from morning ndị gara skuulu anọ n'otu ukwu ụkwa. A sị na onye evugharịrị ụkwame ụkwasa apara ọ na-evugharị ya, ọ bịara echi hụ ya nga bịazi evuru taa hụ ya ebe onye evugharịrị ụkwụ aka m kama nọọsụ egbe eluigwe ọkịta nkwọ leka ahụ eji akpọ gịnị nnasị from ụmụaka gaga. I'm telling you, as a boy, I listened to the woman. My mother said, come on, go inside. I am up inside. The woman also go for from morning till the grass school, I lost school. A James champion on the daughter had the Obinze. But then when the one ya come, when the one ya that's a for salage, a for when your man on the wow, so
ndị nnazi sọwala nkwọ nnazi okwu Chineke bata ahụzizizi ala. I'm telling you, God will change the topic that is making you feel very toxic. Chineke will topic also. Akwụkwọ nsọ si Chineke na-eme ka ihe niile maa mma n'oge ya. He makes all things beautiful in his time. Gaa hụ ya. O nwere ndị mejele anya ha na chọọchị ndị mega anya n'ihu nga otu ọchị mkpụrụ ọchị smile anọ gị n'ihu smile ma mmụọ nsọ na-eweta smile. Ndị gbachiri ihu otu ha hụhụ mmụọ nsọ arịa mmụọ nsọ ịhụ. O nwere ndị chere sị ha kpee ekpere karịcha arịa mmụọ nsọ ịhụ. Ịhụ mmụọ nsọ ihu gị ga-agbaga because mmụọ nsọ na-agwọ ihe rịa ga mmanụ n'ime mmụọ ya gwọọ gị mmanụ ibe gị adị ma threat ọgwụ. There are those who see other human beings who try to have now. Move for the head of Gapano no job. And we issue word. Oh, we issue word. Andy Bina face me, I face you. Only Bina face me, I face you. Part of the problem with competition of here you're gonna fry. Here you're gonna fry. Why you run a paloke? Catch your man, child. That's all why you. Why is also home again? Also home again. Momene ya bazala magia weganga yishi ya change. Yes, he lay ochila magi. Ya worry poverty. Face me, I face you. You are going to the next level in Jesus' name. No. When God visits you, there is joy. It is not about what is happening. That's what I was telling my brothers and sisters, the opera family. No! Your joy is not coming because your joy is coming rather because your source is the unfailing God of heaven. Definition of joy, proper definition of joy. Ọnwa ahụ nke sitere n'ọmụma na Chineke na-adịghị agharịpụ ji m aka. Amen. Anabana anyị mba anyị achịa. Ụlọ ị gabara anyị mba elege ha si emeli ya. And ihe a ji afụ ụfụ karacha ma ha wuru big man. Ịnwụ nnọmara big man ha feel rusi azụ ọgwụ okwu n'isi ịnwụ na. Ichi me ejekule sori ebo ma ya. Na. Here ba la gemba. Onye ọbụla eje agba wi ogbuola anyị taa akakwa anyị nsogbu emekwala ka gị le geguzoro gị guzoro jiri one sentence. Imelia. Imelia. Ismemelia. Jehovah na adị ndụ. Imelia. Goliath. David. Wiku. Iji roba bịakwunege m. Goliath ihu shiela anyị. Ịhụ na aga m eke mperi gị taa nye anụ ufe nke David ele ya achịa. Imeli ya. Iji ube na mma agha n'ọta na-abịakwute m. Elele nwa rọba mkpa na akarị rọba mkpa. Eji m aha Jehova bụ Chineke nke usu niile nke ndị agha na-emegide gị. Goliath imeli ya. Aha onye dị ike aga n'ọrụ. Jehovah will go to war. Akwụkwọ nsọ ya sị gị, stay still, be calm, for the battle is the Lord's. Hallelujah. Okwu Chineke nwere ike mee gị n'ọnọdụ anya mmiri akwa ga-enwe ọṅụ. Anaghị m gbaga nwa nwaanyị eleda ahịa na-agwa ya Jehova nọnyere gị. Kwa precious agwa Jehova mere nene nọnyere gị. Ocha akpala gị.
that jizie Jizọs iko Jehova nọnyere gị. Onwere mgbe ị ga-anọkọ nwa akwa agụ Chima nwa akwa agụ dụcha unu agbagọọlụ unu ebe do small unu ebe ka unu na John then nwee olileanya unu ebere ke ndị na-enweghị ogene olileanya mmanụ na-eme isi mmanụ fụọ a ga-eme isi ya. Is it not so? You must miss the person. But as for your future, it's in the hands of God. And God has sworn. Everybody say sworn. Sworn. Yeah, swear. Na Chineke jirila ya duishi. I will never leave you nor forsake you. I can make you forget. And he will do the miracle. Today, ụmụ Chineke, ana m akpọ unu ka anyị lee anya n'ike dị n'okwu Chineke ma anyị nabata ya. Onye okwu ahụ bara n'ime ya nke ghọtara ya ọ na-amị mkpụrụ n'ezie mepụta okpukpu otu ọgụ ise 100%, ọzọ ọgụ atọ 60%, ọzọ oru n'iri 30%. That's the increase. The increase in all spheres, spirit, soul, and body. You need the word of God. I 7 o'clock. No room very big man. Has Mbiaku, Sejo, Mbiaku, his Unopokramo. Imana Mukugra naked, Jepuejo Kunelu pulpit in Gaelic mad. Nanta Collar, Nan naked and Gariba, Jepuejo Kunelu pulpit. No young one, young mamma, nona, a papa gay, no name a quick, make it on a Umukrab Hebeham, Sham Macheria. Yellow to pulpit, Panime Alta, Mabalia. Heshina's church. A bug like a question could have burial. A man of we any name which I can put burial. Because na burial I hope forgot the man. Hasso put the joke, a book, not here to be shared against, not get shable. Amaba. She came in every church when I saw your Heshas. But I want to power. Ejilema baloso. Agame kwejoku arosom baga. Magaro burial and ambise. Magbo the woman. See a madam congrats. I didn't work here for 40 years. Can work here because Senior Agako Hebeke. You are in fact you want part 2. Galoma working shipo. Onya mama, she po. Work shirik. One yellow gun, and we again million my young. See a congress, or balaga, see a congress. That the word of God will help you to find ways with which to live with such a man. Oh, Kromwanye, Ejila Galageba. But if you have the word of God, you will find the formula. Ejaga. Situations arise. Oh no, do they change? But the word of God will sustain you. Because the word of God is not just James chapter Luke verse John. The word of God is Spirit of God by Christ in you. John chapter 1 verse 1. John 1 verse 1. John chapter 1 verse 1. John 1 verse 1. Now we are not baking. I come here and beke. I go on the other beke. 1, 2, go. In the beginning was the Word,
And the Word was with God. And the Word was... So the Word of God is not just lines and sentences. The Word of God is alive. The Word is active. It's a person. But it's not just a physical body. He is spirit. With faith starts walking. Some other people have something about it. Because there is active faith by the word of God. We grow as we learn the word of God. I also see now 2 Peter 1:3 following. And he has given us everything we need for godliness and life. That you obey in the power. Maka ndu yi Chineke ibi ntu n'elu wa. Through the knowledge of him, Chite na ọmụma. Oya. Oya Peter Kabo, isi ihe mbụ, anyị nọ papa. Dị ike o ji bụrụ Chineke. Nyewere n'aka ihe niile dị ndụ na nsọpụrụ Chineke n'efu. Site na mmasị nke onye ahụ, onye ji ebube ịdị mma nke ya kpọọ anyị. If the more you know him, the more you will smile. The more you know him, the more you will be gracious. Ama nwere ike bụ ihe gị. Onye mmụọ Chineke anọ n'ime okwu Chineke anọ ya n'ime okwu agba ya njọ. O nwere ike mee ihe na-eme expect sọ ga-efu with ihe ahụ akwa. Whereas the servant of God okwu Chineke n'ime neglect that thing and you need the word of God. Ọ dị mkpa na ị ga-enwe okwu Chineke. Ele anyị ga-enwe okwu Chineke site n'ịgụ akwụkwọ nsọ. Otu ịgụ akwụkwọ nsọ ịkpụgharị obi okwu Chineke. Ka mee ga-adịgba asha. Ka mee jee kọrọ ihe ọzọ dara ga-ebe anọ were akwụkwọ nsọ gị. Ka abụọ ịbịa chọọchị n'okwu Chineke. Gụgharị uche n'okwu Chineke ahụ ịnọ. Take note. Ị na-arụga echeke chọọ Bible passage cheke ma ọ bụ na-eme ka okwu Chineke. You must apply the word of God. Ọ bụrụ na onye na-anụ okwu Chineke ịnụga elufu. N'okwu Chineke agaghị agbawa ọkụrụ. But ịnụ okwu Chineke maka nchegharị ga-eti ya n'ọrụ. Ịnụ okwu Chineke maka ịgbaghara mmadụ ibe ga-eti ya n'ọrụ. Ịnụ okwu Chineke maka ịgbalị isi ike maka ndụ gị ga-eti ya n'ọrụ. Ịnụ okwu Chineke maka ikwu eziokwu n'udo. Maka okwukwe maka ịhụnanya maka ịhụ ya obi gị n'anya dịka onwe gị ga-eti ya n'ọrụ. The more you act the word of God, the more the word of God grows in you. And then you will find joy. Him at all would have a gacha. Came with our capital. Came out for capital. I be the real Maka, here they are enough. Are you finding improvement in your life? Okay. On him improve. Oh, no, he made a show. The show made it very critical. Million dollars on the Messiah. Are you really using the word of God? Are you applying the word of God? Are you obeying the word of God? Are you applying the word of God to do you? Opportunity in our everyone can ask focus. In the opportunity in charge and more opportunity can say para haraya hafia in a half. He got to get to know young gogo. He can go without to live out gogo. Then 2000. The word of God is given to us. Change us. Go to the Bible. Can you keep on teaching the Java? Why don't my guys want to you? Go no in Matthew chapter 13 verse 20. Yes, yeah, opportunity have your work. Hey Megan. Hey Megan. Hey Megan. If I get young for it, maybe Oya dealing, Oya dealing, if I do, Yahweh, you are fruitful. Gun, get you looking at you. By the power of God, by the power of God, I'm not here to watch it. It was Udo, they were oh, that many years ago, when I received Batman News, the guy received Batman News, it was speaking in tongues. I prophesy. Speaking in tongues was more common. And not now, I got go visit. Get them back. I'm going to the group. Yeah, already can keep it. Say, good, Mama. Major, I come down. Mama, yeah, all of them. I come here. I come down. Let down to them. Let down to them. I want to make sure you don't get. I remember that word of God say, no doubt about it. No one not true. Or to do. I will walk. No one not true. Only not true. Or to do. Let's get out. Get out. Get out. Not the time. Because each could get out and let that over. Now, my room, otherwise, it didn't want to make the other day, you go down. You did yoga for that bloody Aga. I remember that day because in our village church, I went from in AYF, only talking to those of you talking to come up. Pastor Church.
Those days, I was a church. We can send you to that. Or you to somewhere. And we were going that day. I didn't have one. It's a very big compound. I was a hard man. You really make it go like it. Only when I go, let me do it. I think about it. But the thing was such a thing as only talk to Gabo. You pay something, you feel. Oh, yeah, man. Now, what's us? Because in my day, the Hagawagan. Oh, boy. Oh, Johnny Gaffy. I said, if it was all that. No. Who don't get free here, forget here. Now, to the night, I'm going to die. They did not shake him down here. You're never walking here. A shack out to the outside. Somebody else. Oh, yeah, I'm ready for you. Can watch you with me? Oh, yes. Oh, the better I see. What? Oh, yeah. Hey, okay, no wonder. Here will not be a back. For the better, what I said. Like I'm on the one. Like I am. But don't get on my baby. Jump up. Oh, yeah, I'm a manager. About a bush. Oh, yeah, I'm the bush. Leggy. I'm a guy you know. And I got a house. I give it. Ha, shack out. Yeah, we will. The two movies again. We talk about the investment in so much. Yeah, I'm not out of order. I didn't know about all. I'm not trying to do a shit. I said, I'm going to put oh, my. I'm going to check out why I have. You can be. What's the outside when I want to do like that around you? Oh, yeah, I'm my fault. You also can't do the more. All kind of you. They make a good. They like it in the mood. They like it in the mood. Place money fine. Oh, much like it. People of God, it is by the reason of the word of God. We are people checking. More such naked, so open checking, not bad in it. Because open checking are more such naked word. More such the chocolate checking are all. Open checking, the more such naked are all. In a open checking, more such naked are bad in it. Even though I got this surprise. Oh, the I gave us all before. Oh, I really got a lot of shit. The open checking without me. Oh, wait, I'm like it. You know, Peter, but to what I didn't go. It's about each child used to label education. True to God, even God, we got true to God, you can't fish from the other. We go plan now. You see, oh, get out of the class, oh, come and walk. Get out of the map. But I want to see, not all see, not only it was a native with how we quiz. It was oh, you got one that's going to God throw the boy in here because some way question about it's people who are native from where you have. What you Imudu is your native being native character. I've also seen again. Yes, by the word of God. Your life will change. The joy of Ochineke and Negom, then the Akasha man obey. I forgot it. Then I got not give me the assurance. Now, children, I have for you. No, you see, like what shaking notice here. Children, I about it. May the word of God give you joy. May the word of God give you joy. May the word of God give you peace. May the word of God give you increase. In the name of Jesus. Let me tell you. Let me give you a testimony. In my professional practice, in church, I'm a surveyor. In my professional practice, there was a time I was coming busy and I needed an instrument. Now I'm engineer. I didn't know. Nobody knew that here. But as I was praying, the word of God said to me, look for GPS genetic students. And when I was wondering, how can I get GPS students? The word of God came to me again. Call Pascal Obinze. Pascal, my friend. What did you get for? Maybe you know Pascal. Pascal said, it's okay. Only one man in the US. You have to know that for 2 years now. What man there? No classmate here, then before you had the US. The guy remember when he had here. Tell you what I was praying. Man, in less than 1 week, 2 weeks, they made up an equipment that saved me in this state. Immediately later. The word of God reminded me, have faith, courage, or start. Today, I'm a master in that instrument. And my office is so well. How did I know about that instrument? That it was possible later. And maybe the first few in Nigeria to use that instrument. By the word of God. So they put them down here, they build a church. It will affect you. In every area, in your business. It will affect you. It will give you, you will see wisdom in the office. Unusual wisdom. And now you hear difficult. But you will see unusual wisdom. Let me tell you, the word of God. Do you know that the one which can teach you, word of God can visit you? Some good idea, can they apply? How many for the food you cooked under the influence of the Holy Spirit? I'm telling you, even this weekend, it was easy. It was
si ni gi mem nelo wa is a cross. Oh, when they sing, many times the Holy Spirit for the last 2 hours of worship, yeah, floated. The Holy Spirit, like the word of God. When you come up, now church, every word of God, how far shall you take? Even the others are here, they check it check it every hymn, check it, the theme or the topic, or the verse, check it out. Oh, and then Jack have touch, check business around him. I say, Mama, you ought to go with him. The time when they have more, come out, I come up with the fluid. Ni mana kata pop up. Actually, can I how much you career by music that is being played. No beat. Inside the data, don't make it soft. Laboratory physics. Computational surveying. Get my unusual inside. The same inside. Somebody went. What you buy one there? Measure and all together. The same size. Because if never most of the but they inside. When this time was in crisis and it was handed over to you in crisis, I won't forget June 28. The labor is mayor, chairman of committee, management committee, mayor committee. Now somebody by ancestry is disqualified from being bishop of because I don't know, and now we will pay them back under crisis. Because this will be now my mentor told me from the you will where God allows the children to stay in strategic positions for periods like this so they can bring peace. That days, the lawyers told me that even though in a church of Nigeria gave age between 15 and 25 years. The lawyers, the Holy Spirit visited me and gave me a formula. I'm telling you what happened. I got a formula. Immediately when I found a bam, in 3 months, the bishop got this. 3 months. Lawyer one, the 2 SAN, side and side. It's been 15 years. I just go back. There are Supreme Court. So what do you believe when they chairman? Now I'm talking to you. I'm going to chairman in Christ. I'm offering. Don't let them know they have a chairman crisis. And you want to be very clear. Very clear. Get the clear directions. Go to Bishop Mabama. I went there to his house. I knelt down on my knees. Go and ask my friend. He told them, I can't talk about it because there is peace, there is love, there is joy. How can I get that from you? Genesis of all, I can tell you, Archbishop Bennett, German Bishop and I told them one thing that God gave me. Mother, let's plan. I didn't win. Open second of 5 years. Having most blessed because God cares. What God wants. You need to know. Don't trust the word. The difference between where you are and the next level you are going to is the word of God. Only gave it. Now I'm going to change. Now I'm going to change. Jesus says, oh, yeah, no matter. Then I know. He's doing a project. Project over there. Whether it's spiritual project, social project, physical project. Also, I have to go down. They okay to have. That's what it is. What are you project? Project. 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 So it is in building house. Give away from above. They don't visit in Jesus' name. And when this happens, the difference becomes clear. The war, in the beginning was war. Jesus Christ is also. The war was with God, and the word was God. Get out. Then they come out from you. Because after Joshua spent time in the presence of God, he said, and no man will be able to stand before you. I told you earlier. David has stayed in the presence of God. I want to see more of you smiling. I want to see you smile because God is giving you victory every day. Victory over fear. Even the cold shot. Even look at our fathers. And some of our mothers. It takes a lot of patience and trust in God to live in that age. And in those days I will pour out my spirit. He said, your children shall dream dreams, and your fathers shall see visions. What? They will see the beauty of what is coming. That's what the fathers will see. The boys will get excited about opportunities in dreams. But the fathers shall see a great tomorrow coming, and they shall feel satisfaction and joy. You need the word of God. You need the word of God. You need it. If you are discouraged and somebody is here, take one word. Then you go to stand on who. I'm hosting Minister Convocation January 5.
Seriously, every year, 2009, I started running that program. It's one of the basics of average of 1.5 to 2 million. Because they cannot pay for their food. We have to look for money to feed them. And try. I don't know why I have to first, John, Daddy, Kafa, in and rush. They are engineering. I have Jehovah. I'm Chineke. That program, I want to get to testimony. Only 1 year, a great never have watch complete in my house. No cover. Don't think I give 40,000. However, 2010, 11 or 12, I decided to put that last 40,000 on my account. Give them food. The declaration is around the area. Do you know? Just as I was taking to the bank, they were last phone. 300,000. From where? See, I got that. Need the deal. I got the money first. Need the conference in Jakarta. No, GT. Ghana, Ghana. The hour, payment, save about it. I don't know that about somebody was. No, go. I was there for 5 years. Now, what go on here? The other mission is here to get anybody in a conference. Because you are not there. Why am I telling you? God makes all this beautiful. God will make your life beautiful. God will give you joy. You will find fulfillment at all times. You will be sure that God is what you value. No evil power, no evil force. Because God is what you value. Guide the regiment. Ever true, changing me and changing you. Never be over that, whatever change was in my. I don't know. They want to be watching so good. Open that door, I want to come. Open the car. It will be open. They check it out. And they will put it in. But you check it out. More than you will. Okay. You will make me feel charm. Or the check it out. I go to the house through the instrument of this world. Open it. Okay, man. Open the chat or open the chip. Open the box. Open the chip. Get the wine. Open it. We all go to Chineke. Oh, I can't even read again. I was showing you that I could copy a book. But I can't do it. Who did I know about? You know, you're Chineke. Or you're about. Or you're making a book. In the season. When one email, you will start. You have in the house. All man in the Koran is so far away. In a while, you go with Anama. In a while, you go with Anama. And I don't get it. It will happen. Then I'm sorry. My break of I don't put that check. Can you to my email? I said to my check. What about the past check? Oh, that yeah, people know me. It's me. I watch that. Say it to me. Why? Who was saying? Go down here. Go down here. Was I in the door? Now, Jesus Christ. Was it my dinner check? Me to a problem. He killed my body. Make a match. But all the boss on the check. Where I like still on the way. It's going to suffer. Now, Jesus Christ. Oh, no one. Amen. Amen. Go back. The bank for a church offering. I didn't make the bank for a church offering. Immediately after the church offering, we shall call for the return of our general thanks and still worship us.
Chineke onyinye dị mma. N'ihi nchekwa Chineke na-echekwa ọchịcha Chineke abịara n'elu bara gị ihe onyinye site na ihe ukwu nke ije gọzi anyị Chineke tara gọzie anyị n'otu n'otu n'aha Jizọs Kraịst ka anyị site n'onyinye ga nyere gị Chineke ọcha na ihe ọma na mbuli elu na ọgwụgwọ nsọ na tamehe ụzọ na ngozi ngozi n'aha Jizọs Kraịst gọzie ezinụlọ n'otu n'otu ga gị mụta ka anyị onye anyị bụ ikpe n'obi ịmara ọchịchọ igwe ezo ya Chineke kọ onye uju na n'ebe nọ onye Chineke ga gị n'ara Chineke ga gị bụrụ na nke na akọ ọgwụgwọ nsọ Amen. Page 20. Christ guy, oyo kanya Chineke dị n'udo n'otu arụ ọrụ site n'obe ya nke Baịbụl ọzọ. Anyị na-ezukọ n'aha ya na-eketa oke udo ya. Udo nke nwaanyị dụrụ ka anyị kọlịta ibe anyị ekele nke udo. Biko ka efe efe. I
Una cosa così che ne mai cercare di dire che stiamo come cane bre acciacca ine che alla potrà akan ma gue poi aka prani acciacca che do una cosa così che bo ne mai cercare di dire che se non piace kai deve manca ine moro così si fa non la camaro aka prani ma mo che mo Madrine ikenine totsonine nipenine nipesenine tere neyeline kede nipe nanke dowa kugigi nebe no kihenine sitia obukwa seni hinyai kane nya chige wai lero abi to bito to lelo kanyo wai chine ke ede o se si besia obola no mai inye kede siko menine nebe na leso ese kede cheke ke pro menine nkende bi se Jesus Christ na to wai bo mai ni na obo okuge aho kede do ise na ke henine sampo mekwa ni oyi ngegi ise na ka ya me kai kwado kembe ebi mereka mo yo so no demro ibaka o manelo be ibaka o sawo bile we ya elo ko do kan ri ebe ka selo isenaka sikwa sisi ai mo igi penso ne do kenye bando we me kai boke nde ni ho we ya me ai ni mosi na ndi mosi na asoli ne ke liwe ne pusa abu ku gite bube ne to ki bile na se Onya gozi kona hobo ngena kana bonyane tabi na time na ke bese no agi Jesus Christ bonya time ka ine so iche okuya ne be ile onya yu we ka sente mom sorry ka ine onya achanja na manyanja borani aro no praisia oye na na achanja lako ala ganya ka yoya we nye kele onya waya nyende so yase na uripano ngapo aronke ane ndi yono ne ba nka ono we ne chetam we have say rila se ona bibo no so kamo ndi ne wa me nka ngapo onke obodo ho ngana usi yono ani fa so maro ani mara me ne me no nka bo bo la ko le mia ono we chetam yame ai e pusa ki me okwe yame na ke liwe ai ne chetata o jomo ya chona no mbe ne lo be ne pusa mbili tena wo ya ike na ko le be be e ba ni la anya o ga bi o so be ai chi achichanda nka nikoka ene o tatam siroke na se na bo nuko o sin chai ke do to ai ri agwa yo nyale so ni be so cheke do wa no se yo so ke kunyai mo he manaki jotai ni awon ko para Jesus Christ bo wai se na no nya ni bi na se ni ke mo so ai ni ne ni o wa ne be na o kisa la ne ni na ke bo ni ne na babo to e bi page 30 Iko ngana gosi omimeko ora ke Christ. Matro cheke ile bumeko wa. Matro cheke ile bumeko wa. Matro cheke ile bumeko wa. Ebe ko juma mamine. Bueno, puede Dios. Aaron con el Jesus Christ. Go in. No vayan a conseguir. Bien, no.